ihe anyị nọta n'ọbụla n'ihu ọbana ka anyị nọ nke a bụ dị n'ime mmiri nke bụ ebe ọbana siri bido bifo anyị agbadaba n'ime mmiri nke bụkwanụ chief priest ọla obi a ka anyị nọ tata chief priest de Jude ihe eji ama atụ ọla obi a ka anyị nọ tata bụ 25th of December makala ihe na-enwe ebe o siri bido ọla ihu ọbana taa n'ụla ugbele mgbidi the family of ihe eji ama atụla ụmụ ọbana ụmụ abịa ahụ ugbele mgbidi ebe anyị nọ tata m visitiri chief priest ọbana tata ka anyị gaa ọfọ makala ọfọ bụ ihe ọma oruwesigo anyị nọ here live Gosmadon Media ego anyị nọ here live ebe anyị nọ tata chief priest ise anyị akpọkwa Chukwu okike abịa ma ekekere ụwa emere ka anyị lee gaa ka anyị si wee chọọ mee ka anyị nọgide ruo Disemba 2023 anyị wee na-akpọkwa ọbana mgbede ọbana nwunye eze nwaanyị obi osimiri nne nwaanyị obiọma ana na-azụ nwa ya bụ nkenke ihe na-achọ igwe ihe ọsọ uju akọ mmiri ọchọ mma zuru arụ ọbịa mere ogbe aka ji akụ ọzọ ya ndụ mgbe ọnwụ na-agụ ya anụ ya mere nwaanyị gokuru nwa ejima ewe na-asị ya bụ onye ga-edugide anyị wee duru anyị n'ụbọchị taa bụ 25 of December 2023 oge edugide anyị kpa anyị anọ anụ gbuo 2024 2025 ma anụgbu anyị ọba anyị ga-anụgbu ya asị m ogologo ndụ arụ isi ike eje ala ogwe ama ọyị ka akpọ ezumezu ụmụaka mgburila ọnụ n'ụzọ ije ọnụ n'ama ndụ gaa bụ ndị chọrọ ihe ọma ga-erute ha aka chọọ nke ọjọọ were ala zere mmiri obodo gwa jee were isi eburu azụ ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma na-asụ ihe anyị ga-eri n'ụbọchị ama akọ anyị ụbọchị taa ụbọchị nkwọ anyị enyela nkwọ ọjị nye ya mmanya nye ọsọ si ha chara anyị ka ihe ọma bata anyị na-aza anụ sụtara ọjị nwata ṅụọ mmanya ya mere ihe nwata gị nye nwatakịrị yọrọ ya ebe na-asị nne nwaanyị obiọma ọbana mgbede ọbana nwunye ezumezu ụmụ ụmụ ala nna ala mgbidi mgbeba nkwọnkwọ ama ogwu ụmụ abịa ahụ anyị akpọkuo ha asị m ekpere dị ha n'aka wee na-asụ ha biko dododo ihe niile mere n'ala mgbidi a ha mee ka ọ jụrụ ihe bụ ihe ọjọọ nwa ike nrịarịa akapụ ya nke ụmụaka mgbidi elu asị m ego na ọkọ dịbe ya kpara alọ anyị nwụrụ mgbe ibi efule ihe anyị ga-eji azụ ụmụ amakọ anyị anyị ga-ere ejikwa na-efe ya wabụ ọbana mgbidi bụ ezumezu ụmụ ụmụala n'ala mgbidi amakọ anyị anyị ama anyị gbu ha ndị ha ma rigbo anyị mgbe anyị sị ha biko dododo ha mezuoro anyị obi n'obi anyị n'otu ile asị ọ gbajuo elu opụta elu n'ala wee na-asị biko na ụbọchị nketa ụbọchị nkwọ kpọtara anyị ọma kpọpụrụ ajọ mma kpọpụrụ ajọ mmadụ ọnwụ ike nrịarị okwula nkarị akpa aghasa adịghị ka ibe ọ bụrụ ke mmụọ siri bụrụ ke mmadụ siri anyị na-asị ka anyị na-enye nụ mmanya n'ụbọchị nketa na ụmụ ihe ndị niile bụ ihe ọjọọ ya gba akwara gaa anya ya ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị metụ anyị si ekwu ego esi wee ree si agazie chief priest ị ga-agwata ya afa gị gbakwana anyị ebe anyị nọ ihe because Gosmadon Media ego anyị uruwesigo anyị dey feel la ọbana bụ sọsọ la mmiri ka ọ nọ bụtụ asụ nwa igbo mbụkwa and nwa ugbele mgbidi mbụkwa mmakwa mala ọbana nwere ebe o siri bido so igba ya fine yos nye anyị brief story of this place because mma na ọbana si anyị la project ya l'ụwa si anyị le project ya l'ụwa ya wale project kwana anyị. That is why you visit again this morning and o mere ka nghọtala ịgụchala ọfọ before mbịa mana tupu ị bịa before mbịa tupu mbịa so gwa ya fine gbakwana anyị ebe anyị na ihe tata afa m bụ chief priest Jude ihe eji ama atụ nwa Lawrence Idrogwu nwa oji ekwe akpọ oku obi ọbana ka nnụ taa ile anya ihe ewusago oji ya ndị nna ha jụọ elefi ya ka abụdị mụnwa hibere ọ bụ nna m pụtara ụwa pụrụ ịdị ya nna m pụtara ụwa pụrụ ịdị ya
mgbe mbụ na ndị egede dị ndị ihe ebe ekpe ọbana eji akpọ ma o ji ekwe akpọ oku na-eme oruo oge ma ọ na-eru na-eti ya ọbana nwaanyị ọbana nwoke ifu ihu na-abụ mana ha na-aba bụdo ofu otu aka o si wee dị ka ebe o ji ya na ebe ọfụ ya ukwu ya dị nga anyị na-eji akpọ ya n'ụzọ eji akala abụ ebu nke ifu dị nga a na-apụdo ezi ya bụ isi ọfụ ya tu so ọ nga ka m pụtara pụghị di ya n'ụkwanụ nga na-enye ya ọkụ ya n'ụlọ orukwana ka a ga-eje na mmiri ejekwa na mmiri mee ọkwanụ ka a ga-abịa inye ọkụ ya n'ụlọ abịakwa n'ụlọ bịa mee gịnị inye ọkụ ya so ọ bụrụ ya chifọnụtụ ọbụla mbịa nga kelee ya wapụrụ ya ọjị hapụrụ ya nzu. Okay, thank you very much. Ka je n'obi gị ka nye m ọjị nye m mmanya.